ndewonu ndị be anyị daalụnụ. Nwanne anyị nwoke na nwanne anyị nwaanyị na-ese okwu fafụlụ ebe a na matchmaker wee si na fa ga-anụ kpọọ onwe fa wee jefukọlịta a na-emefe agacha lab test niile nke ukwu nke nta nya ma sexual transmitted disease niile ofe agacha anya fa na-abọ dịchakwa mma fa ga fertility test fa dị mma, fa ga genotype ga blood group ọ dị mma, fa bụrụ perfect match. Now nke nwaanyị na-agwa m na-asị nke nwoke na-espend kweli ego mana ọ yọọkwu ya ọ bụrụ ya yọrọ anya na-espend ya ọ na-espend ọ na-ewekwe ya ka emeketezi a na-akwadozi ka anụ a na-akwazikwa na-akwado kịta ọ dịka ihe ekwensu balị nke nwoke bido sibia anya atọsa ọgọdụ ka edine nya atọsa ọgọdụ ka edine kedu ihe ọ ga-eme ndị be anyị gbaa na-alụ onye atụsa ka onye atụsana onye yere nke otu wee tụsaba ka onye yi ka onye rapụ nya ekwene ka edine kedu ihe ikpe nke ebuteli ma ọ gba m ghali tinye nyi ọnụ maka abịa m na-ekwu ụnyaa unu gba nkịtị ihe a na-emebi onye ọbụla kwuo eziokwu kedu ihe a ga-eme n'ihe a ka ihe a ga-eme na ya maka ihe a gbagoghalị onye niile na-espendi ego niile ahụ wee na-eme ihe niile ahụ si na ọ na-espendili ego na ọ dịkwa mma na-eme mma andị ọ nọ mma ọ bụ don kedu na ọ na-eche uche ọ ga-eluzukwa onye a kedu ihe ọ ga-eme maka asị mfa si edineni ọ sị na ọ bụ ihe nkwu ka ọ kwụ ya na ọ chọrọ idine ọgwa nke nwoke si ya biko na ihe ekwusi mee ya bịa ma ego ka ọnụ bazia ọsịzịa nọ ndine ka ọ chọzi bifo anụba kedu ihe a ga-eme onye na-emechi ihe dị mma na-espendikwe ma ego ayọrọ gị ị na-espendi now gị jee nụọ nwaanyị isi na ịchọgodi ndine na ịchọ ndine tupu ị nụọ ya ndị be anyị ọ dị mma ka edine ọ dị mma asịzikwa m ka m jụọ unu nke a na-abụ ihe karịa ebupụtelie unu asịkwa unu nnekwa ihe na-eme na ihe na-eme nwanne anyị nwoke ịfụ na ọ machi gị unu ejechego lab test ukwu na nke nta jee ma fertility jee ma sexual transmitted disease jee ma na infection jee blood group ukwu gị nwa na-akwụ ụgwọ now kedu ihe iji eziga anụ ya ebe iwepụtara obi gị ka ihe o jizi wee bụrụ ekwensu wee bunyitezie wee sị gị na ọ bụ ndị ọ bụrụ na edinekwe na ịma nnụzi kedu ihe o mere o nwere ihe o mere onwe ihe imelie nwanne anyị nwaanyị si na omekwue ihe na ihe na-agakwa ọfụma ọ na-agakwasị nsi na-aga ọfụma ka esi ihe ijire ga-enwezi ndidi ka ịnụzi anya ebe ije ike ya na-espendilie nnukwute ego now ọ bụzi obere ihe ga-eso okwu ndị be anyị onye atọsa ka onye atọsara ọ bụ ihe nsi ka njụọ unu ọ bụ onye atọsa akwụkwọ erizi na o ji ga-atọsa ọ bụ onye atọsa na ikwu orizi na ojire ga-atọsa unu anọ na gba nkịtị ka ihe na-emebi maka ihe ọbụla ekwu ọbịa ka a ga-ewe ekonkluduzie gị unu ga-etinye ọnụ ka anyị mara ihe anyị ga-eme maka okwu na ụka dapụta a na-abụ emechiche fabịa gụọ kọmentị fụ ihe ndị mmadụ kwukiri ya ka a ga-ewe unu anya na-agba nkịtị ka ewu na-amụ n'ọgwụlị onye gba nkịtị nke a emeche ụdị okwu nwe ike bịala gị isi ha na-ekwukwelie itinyere ọnụ ọ bụkwa na ịma itinye ọnụ kedu ihe iji etinye ọnụ ụdị okwu a nara adị m mma maka na fabụlụ okwu a na-abịa na-achọ na-eme yawu na inbox m achọrọ m ka mmadụ bịa na-eme yawu na inbox m ya ka m ji wee bịa bupụtelie ka unu kee ikpe once and for all kee na ikpe once and for all maka na obi adịọsịkwa m mma obi adịọsị m mma kedu ihe bụ na ihe Chukwu kwuru na-ama mmiri ọ sị na ọ sịrị ya na ọ bụrụ ihe niile m kwuru ka a ga na-ege ntị ọ bụ mụnwa kwuru ọ bụrụ Chineke kwuru ya na-asọpọtụ ya isizi anọ ihe m kwuru kedu ihe ọ bụ agwago gị nwanne anyị nwoke gị ka uluo down na ngwugwu a na-atụ mbọ na si atụzin ya mbọ na-emechekwa na ị ga-afụkwa ya ị na-atụ ya mbọ ọ bụrụzie nre nke otu ijezie ihe ka mmadụ zuo n'ike